Kekwanu dị ije mere m ya. Kekwanu na-emere m ife. Efe na-eme. Ya bụ 100,000 naira isi na-enye m kemgbe. Ị chọbeghị inye m ya. Ọ bụ enyego 50. Si gị nwee ndidi. Chief ga-abịa na mgbede a. Chief pụta. Nye ya ego a. Ka ekisi emezi etu a. Ya, afa m bụzụ nwee ndidi. Negodi ka isi agba m, were nwayọọ. Ihe mere bụ maka na abịa m buru onwe m busara gị, pasara gị onwe m na-eme ife ọbụla esi ịchọ ka mgbe na-asa ya efere ahụ otu ọbụla isi wee chọọ ka nsa ya nsa ma efere ukwu nsakwuo ma efere ụlọ wee jirizie m na-emezi n'ọkwa na-emeta ya mma ọkwa m enyego 50,000 chelu n'ọkwa sị gị na chief ga-abịa na mgbede a ọ bụrụ na ọ pụta fụkata nye gị ego a kash ijebe ka isi emezi etu a achọrọzi m anara gị ịnabaga ebe chief ga-abịa ọ bụrụ na chief ga-abịa kịta ego a ka isi emezi ife ụmụ when did you get my chelu ka isi ilue lotakwa ife a ngwa ya fan a bịa n'ugwelu nwayọ ilu efichasịa fan a inugo tebụl a fichasịa anya chief kedu nwatakịrị a gị na-apị ife ọ na-abịa nwa obele nwanne m a na-ama nna ya ọkwa biko ka nna ya ka wee ma ma ga-agbalị ya jam ka ọ na-exam ọ na-agbalị jam ka ọ na-agbalị ya jam unu na-apị ife unu na-apị ka mgbalị aja bụ ka ama ma onye bịa n'ụlọ chief anyị na-akọ ụdị akụ ya na akadụmala ya ka isi akọta ụdị akụ chief nọdụ naanị anyị na-akọ ife anyị na-akọ dịka ya si na-emasị kedu ka izi nwanne m nwoke ka nna ya biko ka enene ka agbalị aja m ka ama ma onye n'akwụkwọ na-ayụ ya na-ada ife a ọ kwanụ ka ọ baala anyị Chinefo inami ya mkpụrụ. O nwere nwatakịrị na-afụ ebe a nke dị ọcha nwere ifu nwa mmepụ nwere ahụ. Amanda. Biko Amanda gị na-akpụ ya. Chief, ife nwa ji eji ọlụ bụ 50,000. Mba, nke a bụrụ problem. Anọ nga ego ka tipa. Anọ nga ego ka ATM. Ama m ife ị ga-eme. Chief, ego n'aka azụ nwete. Mgbe ego ga-ego, inye ego ọkara ka ọ bịa. Ewere ka nnọọ ịkpapụ. Chief, mụ. Ana m ekwu n'ofe. N'anya ife dị ebe a bụ 50 ka 40 bịala. Jido unu nke a ka o wee gbọkara bịa. Ya bịa n'ọfisi ka m rụọ ya onugbu. Chief. Ka m rụọ ya onugbu na ọ nwere ibe na-eme. Chief, eze ezu ụkwara. Nke a bụ ego ọkara. ATM, moto a ATM ka n'oge na n'oge. Chief. Banye m nwata na. Ọ na-abịa. Banye m nwata. Ị ga-edobezie. Wole kpara m n'aka. Tupu ị na-eru na moto yi. Ọ ga-abịa kịta. Ibe m ebu na adịkwa ka nke kwuru biznes ịchọ nke ebe a gbagodo. Kịrịkịrị na-abịa na-apị mmadụ aka dị fọba. Mba. Onye rie nsala, ododo, ma ori ọgbọrọ, ma ori egusi. O nwere ihe ka na-akpọ ofe ọka. Atụrụ asụ m Chief kpọrọ m na fon were agwa m na imere ya ọfụma ya. Ọ gịnị mere? Aunty, ịchọ ka nje na nke chief n'abalị a, mmeje shia. Chukwu ka nje shia na nke chief n'abalị echi, mmeje shia. Mana achọ ka eme m ọfụma. Kedu etu na-azụ ime ọfụma? Ị mara ife a chief weta, ike ya ọkala, ewere ọkala gị, nye m ọkala nke m. Ka efe na-azụ ọkala, gịnị ka chief weta?
Auntie, ịma ihe m na-ekwu. Ime 50,000 na chief wote. Iwolo nke gị ka ya half nye m nke m. Onye gwa ya na chief wota 50,000. Auntie amara kwa mo, nge nwa. Just to go onwe gị eziokwu, gwakọchis gị eziokwu na ịmara ego nọ. Amanda. Kere tugu mu go onwe m eziokwu. Kere ife na-akọ. Auntie na-eweta ka ị na-eweta. Mama na-eweta gị n'ime ọna mmadụ. Kere ife na-akọ. Chief na-gị 50,000 naira. Wata m ka m gaba ọ na-eweta ka mmanụ. Chief nye 50,000. Onye ọ chief gwa anyị na nweta. Mụ ama akwa. Ị na-eweta ka ị na-eweta. Kere ife na-asa m na-eweta m mmadụ eweta. Ọ gị ka ị na-akọ dị ife a. Ka ife ị na-akọ. Ọ bụ na esi na emere ife na-akọ. Nsogbu adịrọ. Anyway, onye nwere efe na-atụ egwusi. Ka ọ dịkwa. Ọ na-anya ọgụ. Nwa ọwa bụ ụdị anya. Kedu etu ọ bụ? Amanda, akpa gịnị ka ị? Auntie, ọ ka m gwa gị na apụọgo m ka ịfụ mma na nwere ife gị nji. See ọgwụ ego ka ijizi m agwa ebe akwa ya, ijizi m agwa ọgwụ ego. Amanda, bịa ebe a. Amanda, ọ dị ka isebe gị ife osise. Ọ gị na-eme, kedu ife na-emezi ife a? Nna ya kwa na ụmụazị ya pụnarịsịkwa mbụ. Kedu onye gwara nwa na chief nyere 50,000? Ọ gị na-eme ebe ọ na chief gwara nwa. Ụmụazị ya pụnarịsịa mmezi gị. Ka ife m na-emezi. Mama. Something. Uncle. Ubuzikwa n'ọkpa. Ekwukwa ka unu atụa. Obiọma sukwunu. Ọ dịkwa na mma. Kedu nke bụ ikpo gị n'ọkwa? Ezigo m ozi ka ị bịa na anyị chọrọ ifo gị. Iwe sị na anyị kpọrọ gị n'ọkwa. Mama kwa ngwa gị na ọlụ m. Ya anaghị m enwekwana efe otu anyị si che. Mgbapụ mgbabata na nke a ga-efe efe n'ụgbọelu jee nata na-akwado ya onye eli m nni na-arụ na mmakwanụ na m ga-abịa. Oria, udo dịkwa. Nwanyị nne. Uncle. It's not okay nwe. It's not okay Roma Chona. Oh Chineke. Oria. Ewu kwani. Unyi ruru Roma Chona. Pene mere ta. Yana nwanyị ibira. Ibis komo. Ibis komo yiri nne nke mma. Mba. Ejigolo manya mfu. Tabiza. Anyị be n'ụlọ. Anyị ga-eje ego anyị. Meri ego anyị. Otu a. Kụnatara anyị ebe a. O mego eme. Kpọtara ya. Ilbezie. Uncle na-eme na brother m ya, ama m na nke anyị bere ebe ọ ya anụ nwaanyị. Ka ọ brother n'ime nnụ nwaanyị. Mma anụnụ. Uncle biko ọ bụrụ n'ụdị ahụ si kwu ya. Ọ bụrụ mgbe gboo ka a na-abịa eje lụta mmadụ maka ngwa gị maka site na mara Chineke. Tupu ara ahụ m ga-alụta nwaanyị. Sini ga-anụ nwaanyị. Ka gwụkwa akwụkwọ ebe Arọ na-abụ. site na mara Chineke. Arọ na-abụ. Gị na-emezi achọrọ m ikwu nwa n'ụlọ. Ụwa gị na-ekwuziga nke ahụ. Mana uche Chukwu ga-emelere na ndụ. Chineke nna imegokwa ahụ. Ọnwa m so nto nwa ga-ekwuzi okwu nwunye. Mama, eso onwe gị. Ihe anyị mara ebe na ije abịa. Biko, o nwere fensị ka njọ ya. Amasị kene ya, ọ gịnị tikere gị n'ụlọ akpara m agwa ya ụdị ọrụ anyị na-arụ. Ya onye bi obuchala onye ga-ego
okwu ahụ biko ka mmadụ ife na-akọ. Na-ekwu ugbo ya bụ ọrụ ahụ na-arụgasị na ngwa ọrụ ilo akwa akwụna. Isi gịnị? Imepere ọnụ gị sị na m na-agba akwụna. Nkịta ka mma na ịbụ onye ala mmadụ efe ndị nwa na-abịa ebiara ụmụ akwụna n'abalị chinadị ma afọ gị ka ọrụ ụmụ ọgbọ gị rubere gị nụ nwaanyị ị na-ebiara ụmụ akwụna na-akpagharị ịbịara ibu m maka iwe ga-adị n'ọkụ ọ bụrụ achọrọ ọ bụrụ mkpali oke ọkwa maka ego nwa ịma na m emetụbere aka na-ewelu chelo comfort because come up with me ofife ana ma agbachitakwa ife igeli ogo ago go etinye net TV will keep yourself comfortable, okay? I beg you na gakwan. Come here. I'm not going. Okay, me no can catch you. Hey, she can't want to. Oyo na mo ko to sumo ne na issues. Kin game kan ka fe me kite ku me ko no ka bo no buego. Ku me ko no ka bo no buego. Hey. Kin ka fe me ya kata. Hey. She ne ke bi ko me me bele o. Hey God. Chineke biko sọpụta m n'ọnụ agụ anọ ị na-apụta m n'ọnụ ụtụtụ agaghịzị m abịa ebe ọzọ Chineke ebe na nwoke abụdo n'ogwu ego ọsọ ya bụrụ ọbara m ka ọ chọrọ iji ọgwụ ego ana masị na ọ ya wọọkụ n'aha Jizọs Katangale, imana bakanwa. Afa mulu katangale, imana bakanwa. Iyalo neme katange bola wanya. Iyo jo neme katange bola wanya. Auchimo. Ndewo ana m achọ comfort onye otu nyocha nwa lụfụ arụ comfort dị ọcha inwe imi nwefu shape ma mma Amanda Gaba biko.
Akwụike. Akwagwana ya na aha ya, akwagwana ya gwakwa na Biko gaba biko. Ijeti igwe Ashawo kokokobo. akwụla. Ọjọọ gosịkwa na ọ bụghị na onwe gwara biko. O? Biko gaba asịrị nwaanyị. Napụta m n'ọnọdụ a bikọs ngwa ka m ma n'ọnọdụ a napụta m n'ọnọdụ a Chineke biko ana m ayọ gị Chineke biko ọ bụ na ihe ịnapụta m na mmemezi ụdịka ihe ọzọ Chineke bụkwa pụchara gị esi Chineke agụgụ na ụka bụ n'ogwu ego ma ọ bụla amaghị dị n'ogwu ego adịghị ike napụta m Amanda. Mba, kewa nke igwe esikọ nwa etu ka a gwara gị n'afọ mbụ Amanda. Ana m anụ olu gị oge m na-abata. Kesị ụdị mkpọtụ na-eme. Ebere ka ndị ọsọ na-ebe, ebere ka m na-ebe gwara atụ. Ngwa nsogbu adọ. Agbapụ m jee weta ife. Kedụ iligokwa ife? Mba. Amụ m na-agụụ na-agụ ya. Ọ ya na ị ga-awala ka ị gaa ụmụ ife a ga-esi. Ụmụ ife dị ya nwe nke adịrọ. Ti. Gaba ilu mụ a na-agwụgwọ ahụ. ọsọ nwoke a bụ onye ọgwụ ego ọ sị na afọ ya bụ Disomtoo ka ọ sị na ọgịnị mba nwoke a bụ ezigbote onye ọgwụ ego kedu nke bụ na mụ na ya nọdị onye metụdị m aka omemme dị ka onye na nwaanyị anọ chifo ọgụrụkwa nnukwu ego gụnye m mba aka onye adịrị ọcha mma bezikwa ya nso ọzọ Mama, ewa akụkọ Amanda kọrọ ọ sị na obi ọzọ weta Aunty Lucy. Mama ọ sị na Aunty Lucy obi kpọrọ ya nkụ ọ bụ ajọ mmadụ adị mma ife ọbụla nwanne m nwaanyị na-ekwubisi eziokwu. Ebee ka ọ na-asị gị n'obi? Mama ọ sị na obi na hostel. Hostel? Amanda ọ na-aba na nnukwu ụlọ mba ahụ na ọ sị gị n'oge ka ọ na-eme. Mama ọ sị ebe ahụ obi ụmụ agbọghọ na-azụ ahịa n'ebe ahụ ụtụtụ ọbụla ha akpaka arọ otu ha ga-esi zụ ahịa ọfụma ha kpakasị arọ ha jụwezi ahịa ha. Ebe okwu Amanda nwa ọ na ya agụzikwa akwụkwọ peti treda gị? Mama Amanda ga-agụrịrị akwụkwọ ịma na ọrụ ahụ ọ na-arụ oge si ebe ahụ gọvanọ ketara arụ arụọ ya ji ego mbụrụ nwanne nwaanyị bụrụ gọvanọ. Ọ ya emepụ mana ọ ya aka mma na ọka kpere ngosi akwụkwọ anyị elebechi anyị ọkọnụ Chukwu ihe niile dị n'aka na ọrụ mmadụ mana ka ọ lekwara ya ka o si wee chee. Mama ọ ga-agụrịrị akwụkwọ ọ nta gọvanọ ga-azụrụ ya n'akwụkwọ na Amanda nne m Amanda dị mma elozodokwa m ịgwa gị ịmakwa na Amanda bata n'izu ụka gara aga nwa ya amazi Amanda nne ya amasịkwa ya ịfụ Amanda
Mama kuzi Amanda nwa zitiri mkpu na malite ebe ndị na-achụ ya n'etim na ya fụ ochocho nwa agbọghọ nwa ka ọ na-acha do bụrụ ntutu dị ka gịnị bụrụ agwa ya na-aba amara na Amanda tiri olo m na-eti mama wepụ agbọghọ ofu mbọsị Chukwu abịa madalụ mkpọrọ ma nke ego na-eme nna ha ncha so n'ihe nji bịa akwụkwọ na-ajụ m ihe ụmụazị ntị ya ka maka ntị masị m na ntị edu mama na mama m rapụgo na ya na-emezi afịa peti trading nwa ya na ụmụ agbọghọ ibie na siti nwa aso n'ebe esi gbaba mbọ ya gaa n'isi ọgụ na ọ na-eme nke dị mma ya mega ga-alị ya nụ ụmụ agbọghọ iji aka ha jebido ahịa na siti nne daga rapụ ụgwọ ọ ga-adị mma o na je ka ịnata ọzọ ka anyị kpago ya mụ na Ugochi na ma ya aghọtara m ya a sị m ịrapụ nwatakịrị ya na Chineke kele aka oyibo ga-enye mmiri ọga ma obi idu nne ya ebe ọ nwụrụ anwụ nwakwa na nwụrụkwa ndụ rapịa ọ ga-adị mma nnukwu nwanne m ka a sị bụ nne kirie ndị ki wee naba n'ụzọ akụ mgba na amara m ebe m nwanne ka m na nke ọbụzi nwunye ọkwa ka ịmachiri Obinna mama butenu mo papa ka ngolo no nyama munye di ko tacha no ko bi na nyina mwa yo ma abede ga de kan fu ni ne nde de ben ko eru chache mo ko chara di na chiri no ni obidie ma no ma za anya obidie onodi no kuni na nna akpọ gị na ịda anya ikwale ịmụkwala ebe mbido wee chụlụ gị wee bata ime ana nnu ya ike ọbụsị nne kwa anya na chi ejiri ihe mkpụrụ eri otu na-agba mbatasie enyi na oge wee na-emekwụsị gị na ntị na ịda anya nkwụsị nke dị ụmụazị jebere akwa chi nke iwe nna agba na agụ na ha akwụni na ha akwụnile na chem nne adị m mma ya ka ime ọ dịkwa m mma mbata ka m na-abata ebe a akpa nka m buri nwa be m wee fụ gị ka ibu akpa sekpụrụ na-abata m wee sị ka m chụba gị ozugbo wee bụrụ akpa mbụ ya ka o buru n'ala ka m gbakwute gị kwa gị nke na-eme Amanda na mụ na ya nọzi Amanda si be m wee gba nke ọlụ na ife Amanda mekọbara na arọ niile a mụ na ya isi ga ya ebu nọ na mụ pụta wee gbapụ wee na-achọgharị ya chọgharịkatazie wee welukwe polisi na-achọ ọ ka m bịa ka ị jụọ m ebe nwa gị gịnị wee welu polisi chọgide mmadụ ebe fụrụ Amanda ebe fụrụ Amanda bụ na ebe ndị akwụna na-apụ wee jee ka ndị nwudo Amanda o wee sịkwa na kidnapa wee zọrọ onwe maka ọgwụ ọnwụ m were anya sị mba na m elu ụlọ ka m bịa gwa gị na nwa gị aghọpụnara m na-enwesị na ya akwọ nwa na zee mara mgbe ji ọrụ mụ na Amanda ọ bụkwa na ị na-edu ime ụmụnna na nka m ebe ọ nọ kịta ka anyị jee chọchọbụ ya nne ọkwụ ya ka m sị ka bịa gwa gị eziokwana m ike nọ ka nnaba nọ n'afọ nke ị na-abata wee sị ka m chọba gị ka m bịa sie ego ozi ya ka ejekwa je chọba mụ na Amanda a na-azụ ka ị malụkwa amalụ ya ka nna ọkwụ ekwu ọgọnara m nke ịkwọ na-azụ ịma mgbe ọ ghọrọ ụtụrata ka ọfọ nke isepụ n'aka ọkwa ife si ka m bịa gwa ya nakwa nka nnarụ ebe m na mbata ka nna abata ka ọ dị ya bụ ahịa peti trading nwa agwa ha ma ọ na-azụ ịgba akwụna chụgharị ụmụ nwoke otu m na-eji ebe ga m na-agba ka m si chọọ bụ Hey, no, Amanda, no. Brother, no. Obiọma. No. Kekwa. No, brother. TV nke a. Nke ọbụla gị na telivishọn. Obiọma ị na-agụkwa akwụkwọ gị. Holiday ya na-enwe bụ agụ akwụkwọ. Elele TV egwu agụkwa akwụkwọ alụ ọrụ ụlọ kwada na na-ekiri
TV. Brother, Miss Lucan, me and name, Fichassion, go see our home, West and Kelly television. So why the Roman can I'm a family joke all work and no play. And I will tea or book, you will up with you. Hey. Manda punta makasi kwao. Dara mnoga la kalono na. Abona akuma. Ndio kwa nukute kwa. Ndio nukute topino akwanka makacha sifu kwa. Hey, Thank you. I want to be like you. oh, I can like you. I like you kwa muka. Eh. Hey, akwanka. So why the wrong again? She never said. Hey, auntie, akwanka muka. Hey, at least you see an arona name is excellent. Hey, thank you. Ejiri nwoko ofo jidere nwanyi ofo. Jado ga nwam. Obiebo nya biegwu na mkpumkpu apụ na. Ofo na ejidere de botakwuru mmiri. Ọta mmiri ribe na ijidegori ya ofo. Ejiri njado ga nwam ofo, ejiri mi ofo na eke jidere no le jidere na fo jidere na nkwo. Ememe ihe ọjọọ wee mụọ. Mana ana m asị gị bee kirikiri. Ewo. Bee kirikiri. Ọ jado ga ka nna asị gị chụbara m ya. Maka nwa agụ na-eyi agụ. Amano me bisi ba nega afọ. Babro ko no mu. Nneku ka o dere ge mma, ineku ina agasa agasa. Be kere ka na aju agidu be kere. Ebe obu na no ga njem, na eke na bu ga njem. Ki igborum Jadoga! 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 Neko. Ama ni game enemy. Ama ni game enemy. Nchiga azu ozo. Amanda. Na afu ntari ya na obi die. Tagida afu. Nnabu hana kpuru bi ha ta posia manya. Amanda ebe obu na ino na azu afia he na azu. Bekere ke jeku ebe anwa. Ono ina aka ni jide na aka ni, ono ina aka jide na aka egbe, ono ni ru jide ni, ono ina azu jide na azu. Ma yi merukwa na onye obuna ya na ino debe. Onye nchoro bụ Amanda jee nke ọma wuru m Amanda daalụ bee kirikiri atụkwasara m obi n'ike mere n'ihe njọrọ gị. Hey, Mama! No! Hey! No. No, Mama. Uncle. No. Hey. Uncle, come on, brother. Hey, Mama. Can you meet your use of Fuma? Mama. No. Why you in there? Uncle. Nothing. I don't know. Ma,
Uncle, ọkwanụ ife gbasara iju n'obi ya mgbe gara aga ka nji wee sị ka m n'ofu. Aka m abịaba n'ụlọ mee ya ka esi eme mana ihe na-agwa unu na mee nwere ngwa lezie na ya ichi kịta nwe ka ije m ga-esi wee dị njebe offshore ifu ga-eso amara m na-ekwe mmanya nara aghọta m obiọma bịara jee ka ibute mmiri nke ikute mmanya mmiri tie mmanya tụgbakwa ya tụgba anyị ga ametụ atụ akwara ya ga ndị osikwu unu bịa ka m gwakwana unu na ije ahụ bịa mgbe gara aga na ọ metakwara mbọ ise ọ meta ụlọ ka m bịa Bien. Mamá. Hey. Oye, Dina. Can I you uncle? Can I? Can't say I can't. If you can't know, oh you them? Ah? Hey. Oh. Onya, bo Amanda. Amanda gini? Chima Amanda. Ma bolo ya nisi. Ama. Chim Amanda. Ana m asị na site na mara Chineke na onye nwa bụ onye m nye nwunye m. Ifeọma lukwana ise o. na-adọ m sị ka mmeke ndị eme tụọ aka na asị n'ebe m wee ya lọdachi. onye ebughị ibe na dawa onye ọbụla nọ n'ụwa chọrọ Ifeọma gafere Ifeọma otu a maka na ọ kwara oge ọbịa bịa kekwanụ obiọma na mmiri nwa na mmanya nwa. Ifeọma lugbo ọ ga-adịrị gị na mma ihe adị na-ege ihe adị n'ole ihe adị na akwụkwọ anyị kwụrụ n'anya nwanyị nne hapụzie hapụrụ m ije nwunye nwa m. ọsọ nwa Nya nwa nwoke nya ọ bụrụ ọ rọta nwa m nwunye nwa m. Hai. Ifeọma lugbo ala ọkwa gwa gị na ife ọbụla dị n'ụwa bụ Chukwu ga-enye Otu a. Otu a ga-adịba mma ọ ga-adịba mma Otu a. nwanyị nne ya ebe ka ọ nwa Ọ gịnị dị ka? Ịma ife nchọ. onye bụ ife ejere ya okwe n'isi Ọ dịkwa na mma ịba. Oh. Ebe n'ihe gbasara alụ nne m. Mama, a sị m ka m gwa gị na ọ nwa chọrọ ịnụ. Ịnụgo m Amanda. Ịnụgo m Amanda. Mama. Onye ebe ka ọ nọ. Mama, anyị chere na ebi n'Oku City. Ọnụ si na ọ bụ onye obodo ukwu. Ọnụ mgbe m kpọtara ya, enwe mara onye ọ bụ. Si na ọ ya anụ gị. Ya. Chineke n'ize dịkwa n'ụwa ekpere. Ọkwọ nwa ya ebujeri m ebe ọ na ikwu ndị a ebuje nke uche. Mgbe kwọntị ka ndụ agha ọdụ nne na-adụ nwa. N'ụwa dịkwa egwu ụmụ nwoke esikakwa gị na ọya anụ ọkwa ezigbo ya ọkwa ekpere n'isi ma ụmụrụ ụkwụ anya dị ka azụ maka na ụmụ nwoke aghahọ ha gagharịwa nwaanyị kpadebezie ya ọbatazie ya ime nwoke ka o si tụba gị ime ọkwa mgbe sikwazie gị na ọya anụ mana ọ bụrụ ekpere n'isi gị onye emebu na Chukwu Chinefe m anya Mama, m ga-eme gị a proud woman. nwa m ọmarịcha anya nwa dị ka nne ya ihe dị narị nwa na mgbọsị kpọtara ya ka m fụ ya Chineke nwa m ihe eme Ugochi nwunye di obi na-eti mkpumkpumkpum n'akụkọ Amanda nwa bịa kọrọ na mgbede nya obi gịnị kwa ọzọ ọgụ m na obi na-eti kpumkpumkpum ịmana ebe na-eme n'ụwa Chukwu mara anya ya
Bakara ife Amanda gwara obi ji eti ka mma. Ame ka tibutekwa ya ọzọ. Amanda bata na mgbede nya wee sị m na ọ nwere nwoke nwa chọrọ ịnụ ya. Na ya akpọkwa nwoke nwa bịa ka ọ bịa fụọ anyị malụba anyị. Akụkọ ọma, onye ka obi na-etiri ya eti. Ọ bụ sa akụkọ ọma ka ọ bụ. Fabia anụ na olili ka ọ bụ. Kedu ife ọ bụzi? Utetụkwara abịa bụ chi Amanda. Chi ebe ego kwọlị ya ife ọma. O nwere ife ọzọ ka a chebe fọ gị Fabia. Onye ebe ka onye nwanụ bụ. Onye obodo ukwu. Obodo ukwu nke anyị. Agbata obi anyị ebe. Lekwa m. Fabia bana anyị ne. Fabia. Obi. Lugo. Tabalba ka ina ba ka. Na keke me. Ka je be ni na. Oko adrofu ben. Mane ko je bai. Keke me ade mo. Nna amarokwono m onye bụ nna m ukwu afa m bụ Somto Okonkwo agbata obi onye obodo ukwu. Ị bụ nwa Kotuma. Ọ nna mụtara nna. Ọ dị mma ịmagụ n'ochie anya ka eji aga ochie ụzọ. No. Ọmụma bụ Chief Honorable esere ego Nze Odira Barrister Dr. Bishop Emeritus. Ihe jiri mmadụ n'ụwa niile Katanga Governor Emeritus. Nwa nke ihe emerego enwere m ọjị n'ụlọ, enwere m mmanya nke ọ bụla ị chọrọ nke ịmago n'ụbụ ụmụazị na-adị ka ndị ọcha nwekwa n'ife nji wee bịa ịgba na asị na awa nara agbọsọ ihe n'efu na nkịtị fa sịkwa na anụ gba ajọ ọsọ agbawili ajọ. Nna gị nwụrụ gị ọ maka ada nwanyị Amanda mụ na ya fụ na city ka m ji wee bịa achọkwanụ m ka m mara ma ọ bụrụkwa ife mpịtọ ọyị nwoke na nwaanyị nọ achọrọ m ịnụ ya, achọrọ m ka ọ bụrụ nwunye m ọnụnụ. Iwe gbara aka bịa be Gọvanọ Emeritus ịgwa m na ị chọrọ ịnụ Amanda. Ị nwekwara ụmụnna? Enwere m ụmụnna. Ọ bụrụ na nke a bụkwa nke aka mkpa ọ dị ka m bịa ngwa gị. Ị ga-emesa bịa nke ukwuu mkpa. Iwe ga-adị n'ọkụ ọ dịrị ọkụ. Ị nwekwara ụmụnna ka nna jụ? Enwe ngwa n'ime na mụ na fa ga-ayizi wee bịa. Ịgba aka achụ ihe na-ata arụ. Ọ bụrụkwa ịgba aka ngwa nna ebiko iwe ga-adị n'ọkụ. Nwa m mụ na fa ga-ayi. Ọ dị mma ka nje echebe. Amanda ime gịnị? Ịnụ di n'anya m. Kedu Amanda nke ọ bụ? Nkịtị zụọ n'ahịa ode. Chukwu na-asị dị ame nke a na-eme ebe a ndị ndụ onwe mere ka Amanda nọ dị n'ụwa m pụtara kama ihe na-abụ keme lekwuna m anya ka mmadụ ya bụ eze ude na mmụọ jiri ya ọzọ ya na nne bịa n'ọkafọ ịmagọ na-agba agwọ nsi odo anya na a ga-eti ihe gbaka mana a ga-eti ihe gbaka na nke Amanda na anụ di ama na ichetaziri onye mbụ gaa nwere nsogbu ọnwa papa Amanda ka edepụta n'ụbọchị gara aga. Ka ife m ga-ejibere gị ọjị enwere m mmanya ọkụ moet dị ya, enwere m wiski, enwekwa mmanya nkwenu na friji nke jụrụ oyi odi na abụba na
village biko keke nga eweta inyere onwe gị nsogbu asị m inyere onwe gị nsogbu na ndị Igbo tụrụ ilu si na mgbochi ọya karịrị ọgwụgwọ ya mma ọ ka mma na mmadụ bidoro kwọwa mmiri dị ya n'ọgụ ọkpa ịhapụ na ka o ruo ebe a maka o ruo ebe a ọgụgụ oriri ọ dịkwa na mma nsogbu ọ maka nwa m nwaanyị bụ Amanda oge mbụ Amanda ọmụnwa na-azụ ha ya na nne na-ebu ibu karịrị n'ebe ha nọ uruzi oge Amanda na nne bara n'omume ọjọọ nke m achọrọzi na-ewepụ Chukwu iwe mkpụsị n'aka ugboro ndị ka Amanda kedoro ime ekene na anyị chọrọ mmadụ na anyị chọrọ mmadụ biko na anyị chọrọ ọmụmụ Amanda gị bụ nwa m wee sị ọ ka arụ mma ka ọ ghara ebutere nne gị akara aka ọjọọ ọrapụ ka ọ ghara ebutere nne gị ihe achọrọ m ka o butere gị ụchụ na ọrapụ na be gị ka iso ndụ gị Chineke nyere gị ọ ka nye ibe nwa m ebusikwana ya okenye dị ka gị si Eziama wee gbaa bụ n'asa mmiri n'asa ruo Lagos wee bịa isi m biko eji mafa Chukwu n'oge sibe kedu ife ozi a sị m gị sibe m pụa ebe n'ihe ọzọ okwu ọzọ ka m kwuru si ọkpụkwa na ọ bụrụ na Igbo okenye enwe ọnwụ sibe m pụọ dee maka mmanya nwesị ihe na-agbaka moto Amanda jikwa wee tee ime ugboro onye ma mara afịa Amanda jikwa wee na-akwụghalị na ya ifegodo onu jigodo ekwu ya n'ọnya ka ma nne ijikwa wee na-agba agwa na ịsọgharị ụmụ nwoke na ụlọ onye ejikwa n'akụkọ kedu famili ya na-akọ ọ ya na okenye ka m kwanyere ugwu ya na Chineke bi n'eluigwe aka m iji ukwu gbalị ya gbapụ ya ezi otu ọ bịakwanụ bịagwa gị ọ narụkwanụ gakwụkwa na nne gị ka ndị bụ ụlọ kedu ka ya esi pụta nke ihe ha ga-enwere nne m ya efu ebe niile eji ogologo oge bụ sonto kụnyere m nwa n'aka nwa m nwaanyị ka m kụrụ nnukwu nwaanyị ibe ka m nwee nwa ya nne ịmakwa na ọ nwekwana mgbe Brize fụrụ na ji marụ ma agbata ego Jacob ada je no ne akosina so fi ka na yakwa nchine na yo Chukwu bona to yi mana fo na ya ka Chukwu mekwa ka ifu kwa na ya mago mo ife bere na ya se ko bula wisi ni opa o bengi onu na gị na-atụgharị uche n'akwụkwọ nsọ anyị gụta ebe Josef na ụmụ nwanne ya si kafasi je eleje Ijipt dịka oru amarụ na ka Chineke si wee na-akwado Josef ọnọdụ maka ife ha je ka ifu na n'ihu ụgani o webụrụzie Josef onye nwee le
ha si n'oru bụzi prime minista bụrụ eze bụrụ ife niile bụrụ ndụ fanwani ya bụ ọ bụrụ na otu a isi wee n'ọdị Lagos chee na ife ị na-eme bụ ịgbara na be nwere ike iji anya ma ọ mara ụdị mmadụ dị ka ịnọ vileji aka ndị nwunye uche gị agazila ebe a ngwa obi gị agwazina gị ife ọbụla n'ebe ị ga-eme ọ bụrụ na ị pụọ ahụ m ịkpọrọsiri ngwa ego nye ego gị zụkwara ọ bụrụ ọma nzu gwa m ngwa igotasịa ịbata ọbụla na anọrọ ya nwere ike nke gị bụ mgbapụ ji eweta nke ụlọ ọrụ bịakere eri ụtụtụ ka m nọ na-eche nwa kelụ na ụdị akọ dị ihe hei kelụ onye mụ na ya ga-ebi were kwuo Chineke nọ n'eluigwe lụtakwa na ọgụ ka m na-akpọ ụtụtụ ihe n'abalị Chukwu nwe okporo ụzọ chekwawa m ụmụ m ndị ilo m aṅụọ m kata m ga-aṅụọ m mana oyejisi ebu nwa m ya abata Chineke bi n'eluigwe n'aka gị ka m nọ n'aka gị ka m halụ nwa m n'aka gị Chineke ịmara otu isi edu ndị nke gị anata ije duru ha nata Chukwu ebe ka m na-agbata kata m ga-aṅụọ m ọ ya sị na m akọpụgo nwa otego ọkpọba m ebe ka m na-agbata ma ọ bụ anya na akpụ echi ọ ga-arụgharị bịa naba masị gụla gọdị naba a na-eche nwanne m nwaanyị gwa na mbụ akpọtụrụ anyị Chineke gbatara m ọsọ enyemaka nọ n'aka ka nna anwe m onye m na-akpọ Chineke nwaanyị ajadu nyelụ m aka Amanda ọ gịnị Amanda ihe alapụta m eri ụtụtụ ka m ji wee kwụrụ ebe a na-agbaga agbago na-agbada agbada enu ebe zutere m anya erutere m kedu ụdị ije ezizi ihe a ịchọ nkịtị ụmụ ọbara agbanye elu mama ya ghọta akụwarị gị ma nghọta Mama, somto okporo ọkụ mebiri n'ụzọ as no bring box anyị rapụ Lagos eri ụtụtụ na-abata anyị erutebego na ndịda ya ife nwemekpa ụgbọala m ji kwụsị ịmakwa ke na-ekwu mme ya elu mee ya anọzi m ya na-ejighị m ụwa ga-eje ofu nwatakịrị nwokolobịa batazi na-agafe fụzi ebe anyị ọsị m snowbreak box meninu menani amara m ka ife nwesi me nsate moto ọzọ onye ime eluigwe odogwu ama n'ihe eme ịchọmbe mmụọ ya bụ ịchọmbe mmụọ elu obodo nna onye ka ebodo afọ m bụ Somto Okonkwo abụ m onye agbata obi ya onye obodo ukwu n'obodo ukwu ebe a ezi ama obodo ukwu ebe nkwu na anya n'ezi ama amakwa m ndị bụ ọgwụgwọ na ịmazi nke ọ n'ezi ama mama m na-elukwa n'ụlọ nne m ochie na-eche m otu anya si pụrụ n'ụzọ ka basikwa wee na-eche anyị aka masị ka Amanda solu m ka anyị luo
amara no mo ya ayoko kai ni ana la rugo tsotan abia nna no ihe ịma na Chineke edunatagbu unu ihe zozukọ bere mbọ ọsọ ọ na-eme n'isi ha ka ọ na-ada Amanda echiziri ka bịa n'ego Chineke nọ n'eluigwe m na-esepụta anyị kelere na ọ dị akwalịghị mụ na gị ụzọ ihe na ya si onye ukwu ụlọkwa nke a moto nwa brembọs nwa ya hụmaza bụrụ na taba n'ụlọ onye ndị nne ya ike ọ ga-edozi Chineke na-arụ ọ ya arụ nne o ee nke ọ na-asị soto Okonkwo n'ezie mma edushọn ọ bụrụ nwa Kọtụm Okonkwo dị ejikwa m iru achọbụ ya ọkwa nwa Kọtụm Okonkwo dị ya mama ọ sị m na o si obodo ukwu na nna nne ya bụ Kọtụma ịmakwana na obi ọgaranya ka ịbata ịmakwana omesielu m aka katanga ntọ ya na ihe emesielu m aka Amanda nwa m imedo ka esolu n'ụmụ nwaanyị isonye na esolu ndị Debe anyị, nwa na-azụ na ụka kpara kpa isi ka eji ekwe. Dịkwa mmanya ji wee bịa. Maka asị na alata ụbọchị kwubi ekwubi ụzọ. Anyị emekwa na ọjị, ọkwala isi nwa. Ga-adị unu na mma Ikporo nwa bịara abịa. Ụmụnna ọ na-akụgo n'elu. Jadoga! Weta afere. Weta afere ka anyị pụta ọgụ. Ọsịsọ. Tinye n'ọchị n'ime ka mụ ga-ekiri ihe. Na-eme n'osisi na-ama aka karị. Ụmụnna ọ na-apụgo ọjị ndị bịara anyị na-adị egbu mgbe debe ọra ụka kpara ka esi ka eji ekwe maka list unu kwuru n'okwu ya n'elu list anyị ndị ọ ga-adịrị mma. Ofu mkpi ebunu na ọjị 100 ji 70 ofu motosaịkụl na ofu keke. Ụmụnne m don biko chere m kata ndụ ekere ka mmadụ biko mma akwụkwọ ọtọ na-asị onye kwụrụ ọtọ okwu ya nwa m kwụrụ ọtọ na-amụsị nọrọ anị okwu nwaanyị ka a na-ekwu ọrụ ekwu na-akwụ ọtọ were ekwu nọrọ ọdụ daalụ anụgo m ife unu ọ bụ maka Amanda ọchị m nyere m ga-anụ Amanda ife ndị a ọ bụrụ onye a ga-egbochi m idula Amanda ka ọ bụrụ nwunye m anyị ga-emezi eje agha na ihe ama bụ na ebe nwanne o si na ọkwa ebe a anyị kwa ebe a o mere n'izu
Ko ga dero na ma o. Dano o. Katanga. Kedi fogu. Ito ne tum dogo ani. Joanna gini man. O yo bo me na nani. Mana bo me nu. Na ndeli list, na nyere list. Oye twansi. Ume yo sigeni. Ume yesu yeni. Obu no me yesu ye o na ekusiri okwu. Kuna anya. Oburi yi yo kanda na acha ko okuko basa ka nneku. Na asụchara Amanda sụcha izuo na akwụkwọ dị egwu. Ọ bụ ọrụ oyibo na-arụ ọrụ. Katanga. Na-ekwu nwa kwa no nye m. Onye na-anụ. Anya zọ na ya o kwesịrị ya nwe ije be di biri be di ya. Di ya na-elekọta ya anya. Ọ dị mma. Ọ dị mma nwa ije be di ya ọ na-eri nri ọ bụ nke ibu ọnụ. Ọ na-ebu ọnụ. Ya kwa n'ụzọ mmiri. Gịnị? Na ka agara unu n'ihe. Kenyu na-atakarị m. Kedu ihe mere unu na-atakarị m? Apa nwa m aka kpara obi anya enenebe ejela ọrụ oyiri nne ekere ife ọgụ kedu ife na-agbụwa gị obi onye enu mmiri enu na-etughachi Mama, ime oge gara aga mbata ngwa gara asọmpi shọrọ ịnọ m. Isi m na Aunty Lucy si na mgbara akwụna. Mama, emelụ m ya. Hey! Ko gbaghara m. Ị gbalụ gị ashawu. Ọ bụrụ otu isi eso anyị, ọ bụrụ na agbara anyị. Ị mere. Mama biko, izụla ya otu ọ dịla anyị n'ọbala. Mana Aunty Lucy bụ ihe tim n'ọnọdụ a. Mgbe ọ na-abata ụlọ na-akpọrọ ụmụ agbọghọ na-aga obodo mepere emepe, ọ na-abụ olu ọwara anyị na-agba mgbele. Ụmụ nwoke ndị ọ na-eme ọkpọ ya anyị, o were ego onye na-akpọ ya nye anyị. Wee sị ka m soro ụmụ agbọghọ ibe m. Mgbe m chụlụba aka m. Mama biko gbaghara m biko. Lucy egbuenu m Chineke nọzikwa anya ka m ga-akọrọ. Nwa mme m kpọrọ Lucy ka ọ pụrụ Peter ọrụ m. Agbataobi ya na ndị nwunye di m niile ya anụ akụkọ. Kedu na ụdị akụkọ dị nke a? Ụwa nke a. Onye ji nwa mme m gbere wee mee. Onye ji nwa mme m gbere wee mee. Nne nwaanyị ibe nwa tụtụrụ ụmụazị na-enwere ya ma wee kpọrọ pụọ na-apịtọkọ wee were na-atụ mgbere ụmụ nwoke. Heu! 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 Amanda nwa m nke a bụrụ gịnị? Nke a bụrụ gịnị? Mama biko gbaghara m biko. Mama! Mama biko! Mama biko gbaghara m biko! Mama biko gbaghara m! Lucy. Lucy bye. Kí no kwa ni niru be meche o gini. So gwadro, ọ na bụ nne gị anya n'iru eke ede. Na ka gwa esiokwu. Ese ego foto. Wee buru foto ujie na-abịa. 2 million egobeghị ya. O nwere ihe m chọrọ ịgwa gị, mana ihe eji ekwe mmụnwụ n'aka. Ekwuru m ekwu. Nwe ihe bịara ịgwa m. Oge ọbụla ị na-achị ihe a ga-enye gị. Kedu ihe ị bịara ịgwa m ihe ahụ? Ọ gịnị mere? Iji wee nọrọ ebe a na-eche. Ha bịa na o mesere mụ na ya. Ihe m chọrọ ịgwa gị bụ na ụmụ nwaanyị be anyị usio na ha ga-abịa ti gị ihe. Ti mmụọ bụ lulu ife. Nke abụọ nke lulu. Na gịnị mere? N'ike na onwe gị anya ka ị nwa bụ onye alụrụ anọ na vileji na-egbu mmadụ igbupụ igbukwa igbupụ igbukwa o nwere ebe ati gị n'ọmụnwa bụ ulu ka a ga-abịa tife na mmezi gịnị ha arụ n'enu awọkpọrọ ibe wọkwụ bụ na-ewetakwu m ọrụ nwa bụ kata ndị arụ niile ị na-eme maka ụkwụ na-aga warawara anya na-aga warawara na afụ ya ọkwọbụ nwa kpọrọ ụmụ be anyị ụmụ agbọghọ be anyị na-akpọpụ ha ọrụ oyibo na ị na-akpọpụ ọrụ wee na-edu ya ha na-eme ihe ọjọọ dị iche na-ekeghị ụmụ nwoke ire na ya marọ ihe njiri gba nkịtị maka nke Amanda bụ na Amanda na m chọrọ ka ọ nwụfuo mana igbu nwu ihe ya ka ị bịara ngwa kunye ka isi bepụa
ina shumachu bilia kisi bempwa okwe mono ketanga kena hilo ina baba ike dawa seba nyago onye alụlụ wani ichere ige ịma ihe emenwu igebu nke isi egbu ndị ọzọ onye ala ka fụkwa ibe m ọzọ nonsense bịakwa ebe ọzọ ị na-agbagbu onwe ya n'asịrị mbata ka m zuo ike jụ na nwaanyị ezu ike na-akụ dị aka obi dị ọjị kwa mbata ka mbata lee isisi ahụ ka ndị na-ama nkọrọ ọnwụ ihe mbịa ka nkọrọ ya ọ dị m mkpa ka ndị ọtọrọ nwa mba amanda nwa mkpụrụ obere nwa mme mkpụrụ ka nyere m anya etusikwe m na nkwa wee kpụọ iri ihe karịa obi wee bụrụ iji nwa wee mee ihe sọgụ na siti mgbere ka iji ụmụazị wee chesịara m nwa wee bịa sị mụ na nwa mkpụrụ na ọ gbapụrụ agbapụ iji wee were polisi na-achụ nwa Ya bom bɛ nɔba na nsi kɛmbo eri kɛmbo eri olu sɛ mɔ ya wɔn fia ɔtɔ na ti esi bɔ yɛ wayɔ. Ife a bụ ya eri ụtụtụ ka mmadụ nọ ebe a kwara ya adụpụtala m achala ugo nke ọgọ biko gbanụ dupụtanụ m ijele m biko ka nụ ewu na ndị be anyị na-echekwanụ. Gịnị nọ n'ebe ọnụ ha ma onye bụ mmanya na-ananụ asị gị emecha mma ebe ndị ọgọ gị na-ema nna asa nwa ndị ọrụ ịma na agbanye na balụ N'ogo nwaanyị ka anyị sekwuo n'ofu foto biko ndị ọgọ biko kene na ọ bụgo ntị ofu a agbaju asị m n'iwu Foto gịnị? Yes, I can turn this photo. I can turn this photo. Nke unu bụ onye isi tọnda kwuru na nwunye nke ọ na-eme ka onye anyụrụ ahụrụ n'anya. Photographer. Ugochi nwunye di ị nọkwali? Arize chuo Chineke nna n'aka nka. Ihe ọma ma ọgwụkwọ onye. Ngwa kele ya foto nwa na ngwanụ. Onye foto ngwanụ sị. Ela nọ ọfụma kwụrụ m. Onye foto ga-afụrụ gị, ọ ya afọ ya ọbụla. Ngwa n'ọdụ ọfụrụ na-ama amụ. Anyị ga-amata kịta. Amụ na ti amụ ni ile. Ai buzini yayi na.
I am not going to follow. Nemolo katangale imana bakamwa Afamolo katangale imana bakamwa Iyalo neme katange bwala wanya Iyojo neme katange bwala wanya Auchimo Alweme. Bekiri no zukuya. Bekiri kira semwe no zuku. Bekiri no kwe. Itori chuma. Obu ni kenge gati sire. Aye suo boku. Ajoro zo. Gini na afio? Amanda na die bu so toju. No bi de ga na ga je di uru mba na. O so da je ji fere. Bekiri. Ihe mberede nke okporo ụzọ ya nwere onye atụtara ozu ya atụta na m na ọsọ ọjọọ dị ejiji ifere bekirikiri ihe mere arụ ihe mberede nke okporo ụzọ chụba ha bekirikiri Katanga! I just go me and no need it. I'm from Katanga. On a my coach. Katanga! Katanga! Hey, what can we go to? We saw my coach of Colosso. Hey! Katanga! Katanga! Hey! Katanga! Mana Rose Kodema! Katanga, I'm a new boy. I'm Hey! Katanga! Katangale imana bakamwa Afamolo katangale imana bakamwa Iyalo neme katange bwala wanya Iyojo neme katange bwala wanya